Lọrụ Advanced Development Solutions Investments ADS Multipurpose Co-operative Society Limited achịkọbago mmemme ọgba otu afọ ha na ịchụnta ego ha. Joseph Ịgba ka akọla wetara akụkọ na ya bụ mmemme were ọnọdụ n'Awka bụkwazi oge ndị na-achịkọba ya bụ otu jiri wee tụpụta atụmatụ ha ma nye ndị nkwado ha dị iche iche onyinye nkwanye ugwu. N'ụlọ akọ maka nke a n'ozuzu oke. ADSi Multipurpose Co-operative Society dịka ndị otu ya si kọwaa bụ nke so n'otu cooperative na steeti a bụkwa nke edebanyere aha ya na-atụ anya na ọ ga-abụ otu ga-enyere aka iwugharị ọnọdụ akụnụba na Naịjirịa site n'inyere ndị otu ya aka ndị nọ na opekata mpe dị iche iche. Gọvanọ steeti a Ọkammụta Chukwuma Soludo onye anọchitere anya ya site n'aka onye Deputy Chief of Staff nakwa Chief of Protocol Maazị Chinedu Nwoye kwuru na ya bụ otu cooperative bụ ndị na-eme ihe dabara adaba nke eji mara otu apụga. O kwuru na inwe nkwanye ugwu nakwa ịhụnanya dị n'etiti ndị otu ya bụ nke kwesịrị nṅomi. Okwupụta okwu ụlọ omeiwu steeti a bụ onye anọchitere anya site n'aka onye na-anọchite anya Ihiala constituency nke abụọ Honorable Tony Ilo kwuru na ndị omeiwu steeti a bụ ndị ha na ADSi ga-ejikọ aka maka inyere ndị mmadụ aka. Onye chairman nke ADSi Multipurpose Co-operative Society Limited Dọkịnta Ogochukwu Soludo kpọrọ okwu maka nkwado n'ụzọ dị iche iche. Otu onye kwuru okwu na ya bụ mmemme nakwa onye Vice President nke South East Institute of Cooperative Professionals Lady Nora Egwuatu kọwara na iwunye akụ na ya bụ cooperative bụ otu ụzọ a ga-esi wee na-ebi ndụ n'oge ọgbara ọhụrụ a. Na mbụ n'okwu mmepe ya, onye isi oche na ya bụ ọgbakọ Prince Chinedu Nsọfọ kwuru na ndị nọcha n'ebe dị ala dị iche iche bụ ndị a ga-etinye n'alụ iji wee hụ na ya bụ amụma ọchịchị Soludo bụ nke emepụtara nke ọma. Ụfọdụ ndị kansụl ESCO nke steeti a nakwa onye Managing Director nke Anambra Broadcasting Service ABS Sachido Obidiegwu so na ndị bịara ya bụ mmemme.